with due respect, Borogwe ngo, mana ọ bụrụ eju na ịma gbara ọgwụ ga na mbido afọ a ka ọgwụ a rụọ ọrụ n'ahụ ka ụbụrụ kpakọ ọnụ dere wereze m aka mgbagharị gị dị ọgwụ. Anyị mara nwere aka mgbagharị mmadụ ọgwụ onye a nwere ike ṅụọ dị ọgwụ ṅụọ dị overdose maka na ma apịchi gị aka n'imi gbaa gị dị ọgwụ agba. Achọbụ m ime vidiyo a kịta because na mụ na gị abụrụ ọgbọ bara ihe jizi ka m mezie vidiyo a ka m gwa gị publicly anwụkwana na silence. Anwụrụ na silence just because na onye kene na-emekọ ife bụ ya fellow co onye omenala o jide ego gị for complete 2 months na-ara gị without condom. Ị na-eme all is well, all is well. Ebeze na my WhatsApp. Ilesi anya upon all the people niile na handle social media. O nwere onye eme ya akpọ na phone ma ọ bụ gwaba ka o je yabara gị Chioma baby. Ọ bụrụ m ọ bụ dịka Jpac. Nya ka mụ je yabara gị Chioma baby. Ka Chioma baby wee nye gị ego erigoro eri. Nya ego ị nwetara 2 months ka onye gị ego. Mgbe na-achị kwụsị gị mgbe ị na-atụtụrụ ebugo obi na-ata ya zụga Chioma baby na-amụ gị abụ iche na Chioma baby bụ ezigbo mmadụ. Ọ na-asị gị ride on nye ndị ụka woto na-emecha vidiyo were ya Chioma baby rush ya post oro gị because onye nwa na-anatara gị ego onye ọba adịmene gị rush ya post oro gị wee view ọtọ gị ị na-agbakọrọ ihe obi gị na end of the month ka ime gịnị ka ijeze nara maka ego rie as usual. Chioma baby na-akpa gị mme n'imi gbaa wọl egbe ebuka obi wọl enweta view egbe akụsa ya wọl enweta view onye ọbụla ịgbara wọl bụ ndị ụka enweta view na-agba ya a na-asị gị no gree for anybody kwechiri na ahụ ikwechirigo complete 1 month starting from November ego dị November ka ime gị the highest money mgbe ahụ ị na-agba wọl ị na-agba ndị ụka wọl ị na-emezi expect ka ịbezie ka ị werezie shovel bịa here ego mark wee gbaa Christmas. Chioma wee pịawa agha azụ ịgba wee bụ Chioma wee pịawara gị azụ na-eje nye gị one story or the other na akaụntụ ji mekwa nka ịgbakwa nkịtị ka edobere gị ego gị na ngịga Disemba ka iwereze the whole money. Disemba niile bịakwa ị na-agbakwa Ebuka Obi wọl na-agbakwa ya wọl na-atọ Chioma because o jighị anya afụ Ebuka Obi, o jighị anya afụ Zion, o jighị anya afụ onye ọbụla na-ekwu in the name of Jesus. Ọ na-asị gị don't gree for anybody, this is content, you're a comedian, you're a content creator, don't gree, say the truth. You have to kwe ana jaire gị Chioma baby jaire gị dere gị gbagide view make it almost how many $1,000 kịta onye anaghị n'eze ị na-ayọzi Chioma biko enyeziere gị ọ bụgoro ego 1 month ka ị wee mee ụwa o mee ihe fụrụ. So inesi anya upon everybody niile were social media. Ọ bụrụ mmụọ bụ Jpac ị na-complain zere ka onye gbara gị Chioma baby wọd enweghị m ike ime n'ụwa because na ọ bụghị ka Chioma gbara gị ụgwọ. Mgbe Chioma na-akwụ ụgwọ ị na-eri na lodge na hotel, ịlọje na hotel nke a echenjere gị bedsheet, ịlọje na nke a echenjere gị bedsheet, i buru nwa ịma zụọ nọmba m aha agaghị aga mgbe akpọghị mgbe ahụ claim ọ busy because ị na-afụ nwa ja ya ego ị na-eme ntị nweta $500 ego ebuo gị ego ịma na ụmụ dibia amenyewo gị n'ụwa. I was the person that gave you advice say gị bịa ka m connect ya gị mkpojere gị ewa because of na the rules and regulations on our platform ime keep way ịgbapụ ọsọ chebe ebe ọ na-adịrị gị izi onye omenala wee kpọọ gị wee sị bịa ka monetize ara gị akaụntụ ịgbara fom Chioma baby akaụntụ ahụ inwetakwa akaụntụ gị n'aka Chioma baby ma ọ bụghị mmụnwa for the fact ibidoro ịgba Chioma baby war secretly just chefuo 2 of your pages je create a new page. Ọ bụrụ ka nke ego niile adị ebe a ma nke na-agbata taa nke ịgba ya agbata eji chefuo Chioma baby eji akwụrụ ụgwọ dara itili. So even na gwa ife abụ never you try to beg me to fight for you. This is 2024. Buru your cross, fight for yourself. I have done good. Emegoro gị ihe ọma ka m mere gị ihe na-emechara gị. I will not kill myself. Enwere nwanne, enwere m siblings, enwere other people dịkwa loyal ka m karịa akpa ha along. So ha karịbuora nke mana ikpe na akarị agị ebere onye nke ọ dọrọ. Now gị na Chioma baby chepue
and the one you open one arm watch your baby war. See ya, Shema release the Okongwu Dibia account. A face here the person. Shema could share the account. Imanambe boya wana talking. If you don't na boya Omenala. Shema baby boya let me hear banjo here's the wine. Brugoya Omenala. Na ihe bara basara ndoka na afunu zeze n'obi. Ire be wana talking. Kita olejiela ka olejibe. It has regid. It has regid. But olejiela na ndoke. Unless you forget the account now, as long as you can make video, then you tell baby go post already. You just build the other baby. Me pay a shop. They tell you when I zoom 8 tomorrow. I'm not the people. Shall baby, I'm with more 12. They tell you because of how no go baby so no go child support. Then from one I get 300 euro or 400 euro. So every month, so okay, I move 12. Mrazi no na ko bogura bro wenwa couple with ego Facebook nke Okongwu Dibia with is ego about at least about to go dey afu ihe ji akwo ụgwọ ụlọ so Okongwu Dibia carry across bro begi anye bagi bro begi megini anye o kwani megini e ga to era arose because na mbe skibo comedy na alament ibuta de ga to chizu na arose iyere 4 days na time erugo ime abarakataba ala elegira achi mana since 2 months Shema baby jaga to kechie were spirit of eze wine in Italy piachi aga to jide e na arota ọrụ oburu we bi bia woro ogbo nya oburu monkey the word babu the job ogbobe heje ga ego ni gbatara na Facebook almost $1,000 something for 2 months you were Ogobe henyege then they put out to each other because they want bam or delete a page. Here, but they had a war bam or delete a page. Ebuna doesn't just say was a war. It's just a way to say more would just watch a baby say because they were all gas have not even the hear word. Which that come to or lock where in fact, I thought I can't. What is it? What is the name of the post? Or when they ever they post the video that's Facebook or download today, Tikwe or as a for Congo. They would look at them. So whenever you are doing something in this life, thinking that nowhere a group of people in there make it, God is one way or the other. Now royal job. Now, Shineka ana royal one side, one way or the other. Can I bando ka war? Now we go be war. He would have area the he making the money, area. Show my kids share the money. If you look about ego, money got run a couple. Ego for couple, keep as area. Or might be possible that? Or might be possible the nationals, bam, show me kids share the money. So, Okongwu Dibia, when you're enjoying all this while, dining and whining, lodging in all kinds of hotel. Now, once you already go, Mark, I was not there. You never even come to pay homage. Him, thank you very much for what I have done for you. But I don't care. What you got in me. He may and what he did, get as an art, I say, got a Facebook. Eta. Shama baby, Okongwu Dibia. Now die in silence. But I took egwani. Can't put this here. Next time, he book my video again. Call rubbish. Just as in this year. Mata poroma di ono. Mano ebruzo chom. Bagide war this year. Bagide onya saga this year.